Akwụkwọ nke Job, isi nke 20. Mgbe ahụ Zofa onye Nami zara sị, amaghị m ma m ga-aza. Ka m zaa, echiche m na-akpali m, ya mere m ji eme ngwa ngwa. Anụrụ m mgbazi nke ịdọ aka na ntị m, ya mere nghọta na-akpali mmụọ m nke ịza. Ị maghị nke a kemgbe Chineke tinyere mmadụ n'ụwa, na ndụ nke onye ajọ omume dị mkpụmkpụ, ndụ nke ndị ihu abụọ bụkwa naanị obere oge. Ọ bụ eze na ịdị elu ya na-arịgo n'ala dị larịị, isi ya na-erukwa, ọ ga-ala n'iyi ruo mgbe ebighị ebi dịka igwe ojii ya. Nsị ndị hụrụ ya ga-asị, olee ebe ọ nọ? Ọ ga-agba ọsọ dịka onyinyo, ha agaghị achọta ya. Ọ ga-agabikwa dịka ohu abalị, nke mere na anya nke hụrụ ya agaghị ahụ ya ọzọ, ebe ya agaghịkwa ahụ ya ọzọ. Ụmụ ya ga-eto ogbenye, aka ya ga-eweghachikwa ihe onwunwe ya. Ọkpụkpọ ya jupụtara n'ime mmehie nke oge ntorobịa ya. Ọ ga-edinakwa ya n'aja mgbe ihe ọjọọ dị ụtọ n'ọnụ ya, o wee zoo ya n'okpuru ire ya. O loro ya ma ọ hapụghị ya, kama o jidere ya n'ọnụ ya. Mgbe ahụ anụ ahụ ya n'ime afọ ya gbanwere nsị aspewes n'afọ ya. O riwo ihe ahụ ma gbapụ ya, n'ihi na Chineke ga-ewepụta ya n'afọ ya. Ọ ga-aṅụ nsị aspewes, ire agbọ ga-egbukwa ya. Ọ gaghị ahụ osimiri ọzọ, ma ọ bụ ide mmiri, ma ọ bụ iyi ọlaedo na bọta. Ọ ga-ibuli ọrụ ahụ ọzọ. Ọ gaghịkwa abụ ihe onwunwe ya. Ọ gaghị abụ ụgwọ ọrụ ya. Ọ gaghịkwa enwe ya dịka o si dị. Ọ gaghịkwa enwe obi ụtọ na ya ọzọ, n'ihi na ya na ndị ọ na-akwakọrọ ihe n'ụlọ ndị ọ na-enweghị emeela ọtụtụ ihe, hapụkwa ndị ogbenye wee wuo ụlọ. Ọ gaghị enwe udo ọzọ n'ahụ ya. Ọ gaghịkwa enwe ihe ọ chọrọ ọzọ. Ọ gaghị enwe ihe fọdụrụ n'ihe oriri ya. Ọ dịghịkwa onye ga-anọ n'ihe onwunwe ya. Mgbe afọ juru ya n'ihe bara ụba, ọ ga-enwe ike ịtụ anya ịnọ n'ihe mgbu. Aka ndị ajọ omume niile ga-awakpo ya. Ọ ga-ejupụta afọ ya, ma Chineke na-ezite iwe ọkụ ya n'ahụ ya ma mee ka ọ bịakwasị ya. Ọ bụ na n'anụ ahụ ya, ọ ga-agbapụ n'ihe agha igwe. Ụta igwe ga-etikwa ya ihe. Oroma apụtawo. Ọ na-apụta n'ahụ ma na-egbuke egbuke na nsị ya, nke mere na mmadụ na-atụ egwu ya. Ọchịchịrị niile ga-ezo n'ebe nzuzo ya. Ọkụ nke na-anaghị afụ ga-ebibi ya. Ihe fọdụrụ n'ụlọ ikwu ya ga-ebibikwa. Eluigwe ga-ekwupụta ajọ omume ya. Ụwa ga-ebilikwa megide ya. Mmụba nke ụlọ ya ga-apụ n'anya. A ga-agbasa ya n'ụbọchị iwe ya. Nke a bụ oke onye ajọ omume sitere n'aka Chineke, na ihe nketa ọ ga-enweta site n'aka Chineke maka okwu ya.